Igbo daalụ na onye nna kene nna nwoke Igbo kene nwaanyị nke etinye azụ onye nọ na nke ya bụ na nke Igbo anyị anya na ka nọ na nke ya ọ nwee ọkwa dị oke mkpa maka abịa m 150 a na-eti karịa mụọ pepụl chọọ ka fa batakwuo so wee sị na ọ ya adịkwu mụọ 50 pepụl gbọ so ọ bụrụ na ị dị interested gwalụ nọ mbịa na skrin ị na-ege ntị ị chọọ na ọka m nwa bịala inwekwa ike kwụọ mụnwa agba moto bịala bịa dee afa ị na-ege ntị ọ sị na ọ na-adịkwu mụọ bịa nke ụnụ ya n'ọnụ ya agaghị akọwara anyị ụbọchị nke atọ ezigbo mkpa maka na ihe eze ntị ekene m Ọraneze onye na-agwụ na okwu a bụ Igbo ahịa ya na ndụ eze alụsị ndị Igbo niile ndị 50 anyị kwuru na anyị ga-enye mmụọ 50 people mana anyị enyesigo fa kongwu dibịa bịa bịa bụ adreesị ndị dibịa ndị mmadụ karịa anyị wesi oke na anyị ga-ebidokwa from tomorrow so ebe ọ bụla ị nọ gbalụbịaba na ndụ na anyị ga-enyekwu mmụọ 50 people as from tomorrow. Anyị kwuru na ndị ọcha na-emela ọgụ anyị ga-enyefe chaka mmụọ 50 gbuo ụzọ ndị na-azụ afịa a ga-enyefe mmụọ 50 ndị na-agbu elifu ụzọ ndị na-achọ kọntrakt a ga-enyefe mmụọ 50 gbuo ụzọ ndị na-azụ afịa ngwongwo a ga-enyefe mmụọ 50 gbuo ụzọ sị ka nyekwu mmụọ 50 anyị manya ife anyị 100 ka ndị ga-anala ekene na olili anyị Nọvemba 15 ka fadss onye a na anyị ga-enyekwu mmụọ 50 nya ebe ọ bụla ị nọ gbalụbịaba na ịgbazibịa ịchọ mmadụ zite ọ na ndụ ka ọ dị ọ bụrụ ifetela aka ọ ịgwa adreesị ndị dibịa ọ bịara ekenekwe ọla na eze ụnụ anụgonu ka o si kwu n'anya na-alụsị na ndụ ka anyị nọfụ a sị na ebe anụnwa aya ya na ndụ ya ha eyi efeda ahụ onye ka unu ji afụ 6 pasịn okay very good anyị na-abịa maka sampụ obere oge n'abalị nke a ka na-abịa mma post rie unu na-afụ anyị emesịkwa na nke taa ka m nọrụgodo ebe obere wee baa ka m complete my video enwere ike bachelụ m ụrọ na eze ndụ n'anya finish nke anọ ụkwọdụ ka odogwu dị otu lodi ka a na-emere ife a na ndị ilo karịzị so nwoke ya akwado onwe ya ọfụma chief ude sị na ịmalụ ka isi kwado adị ya maratakwanụ ka isi kwado onye anyị gosi ụnụ ka ụnụ ma anyị adị ready for ndị ilo gị nwa dịkwuo ready for ndị ilo onye chukwu na-azọ onwe ya onye chukwu na-echekwa onwe ya idebe onwe ya chakom ikuku bịa oburu mmadụ kịta ha nọzie mti ọ bụ ọkwọ ka edifu welu je mebe ajụ ife o welu je zubo ori otu ibe aka na-efe ekwesịrị ọno n'ọka iwe chọrọ onwe iwe chekwala onwe maka ndị nchomokwu ndị na-achọ okwu ọ bụrụkwa na ụwa na-achọ okwu ị na-anya mmadụ karịa ebe aya ya okongwu dibịa ụzọkwana n'ụwa ndụ mmadụ karịa so ife a na-eme bụ ka ọ dị mma ndụ ọ dịgokwanụ mma dị ọ dịgo mma dị ma ọ bụrụ nwa so unu na ife okwu ọ sị na ọ na-adịkwu mmụọ 50 people so ịdị interested bịaba na ndụ ọ bụrụ na ị na outside country ọ bụrụ na onwe onye ị ga-ezite izite ya ọbịa ịghọta ọbịa ebe a izite ya ọbịa ịghọta ọ bụrụ na ị ga-ezi m inye m ego fuel ewee mgbalụ bịabala mpụta edelu m afa make sure n'iso ọ sị na ọ ya adịkwu mmụọ 100 people ka ndị ga-abịa rie ekene wee rie nọ on Disemba maka on Disemba na mkpọtụ ya nya ụzụ ga-afịọ on Disemba ege ntị ife ekwu ka a na-eme na akara aka bụ na emere eme na ekwuru ekwu bụ na ọ gara aga ọ ya agalịrị ada m egosi nọnsensị ị na-anya ịfụ ma ndị a na-emela ọgọ na ọ na-aga n'ihu ịfụ ya ahụ ndị a na-emela ọgọ bife ibe ebe ihe efe ife ekwu ka a na-eme sumodie waburu PPP nwanne m nwoke ụfọdụ ndị bịa akpọba m na line so na mụ na-akwa na anụ ọgụ mụ na-akwa ada anụkwa ọgụ though I'm still bringing that one very soon ọ bụba ebe m bịa ịkọ kịta ka mesịa ebe m na-ekwu n'anya ndị mmadụ ka a na-emela ọgụ na so ịkwado ịbịa bịa n'anya ife ju na ana n'ụlọ m
a na-eme on December ọ ya akpọtụ ndị ya ego moto ndị ya mgbana ya mgbana ndị ya eme investment ya eme investment n'ụzọ kwụ ọtọ ka ị ga-achụ ego chụta ya ọ gaala maka ife kwụ ọtọ ka a na-eme ebe a ya dị eme ife mmegheri ntị adịkwa okongwu dibịa dresị ụmụ alụsị Igbo bụ na onwe ya ọmụ na-ebe isi ka ọ bụrụ onwe ife ihe eme inwelo choice ya like ya emi ha ya gazie